onye ọgasị m wepụta ihe na m na-akpa onye wa ọṅụrụ ka anyị Chineke ọ bụla onye wa ọkụ ngwa mewe exercise mewe na exercise because nga akpọ m exercise tuwolo onwe gị ọsọ afọla m ego nọ na-akpọ wara na-agba gị ihe ihe m na-atụ m bụ every morning ka m ike pụtara gị afọla m ego na wara ịṅụrụ ka anyị So, Jackson, you can't go again. Okay? Ni February, Zelia, okay? No, man, I just na abo to no. Na group I was group yoku. So this yamma. Udo? I saw kwa mwa yiku kwa menenganga. No mbo so su ni ma fe ko ya mo ifo melo onwe. Amasi wa idi memechi ike. Amama ebe o si eku ume. Ma kwa mo mana si jekwa agwa e mana alubai jekwa agwa ana amakwa kwa mmiri before zo mo ara afuku ụzọ nnọrụkwa n'iru ọgụ na-akpọ ụbọ ara ma afuku ụzọ ejenube kwa m na ije optical sifatu ma ọgụ n'anya heart nwere enwe Kano Heart Foundation bụzikwa ife ji ya enwezikwa m heart adịzikwa m heartless maka mgbe elu maka a na-amakwa ọkwa mmiri before ozo ọkwa ife sụrụ ọkọ ọba ka o mere mmanya ọsị ọṅụọ ọsị owufuo mana na-egekwa ntị atụwakwa inu nkata ka ọkọ ji awala ọsọ okorelu okwu elu wala ọgọdọ ifi na-ebugo eburu ọgọdọ onye fukwala agba udene afọ ọkwa awụlọ ndị mmụọ ọkwa nwata gbara asịrị ọlaba onwe ya elili makwala ngwugwu makwala ekele ya nwa bụ orimiri egwu adị atụkọ onye ga-adị ya egwu adị atụkọ nwa bụ orimiri ọkwa onye ga-adị ya ka egwu ya atụ o nwanne anụkwa m na-egbu belu ugo belu maka na onye ọkada ahụ etekwa pawuda mgbe onye eseti ihe m ga-etikwa bụ praise the Lord akwa mgbe ahụ maka nnọlọ a na-eticha ntie praise the Lord haleluya onye ozi donye iru jee gwa men ana m amapụta iru ọgụ ka anyị jee ụka atata bụ Sunday bụrụkwa eke bụrụ nkwụ anyị azụ m ịghọtago ekpere anyị bụ onye mapụga ochụta ife ọ ya eri ife ya eri ife anyị ya eri ka anyị na-achọ ọ bụrụ ife ya eri anyị and anyị na-egbu mmadụ anyị ana n'ike nọ anyị si gị nyenyi ọkwa ya waba jee blọk ọnụ m ebe na ịma ebe ọ na-abụ na donye na iru ọgụ ka anyị jee ticha tata bụ nkwọ bụrụkwa eke at the same time anyị amapụ iru ọgụ mmanwụ were osi nọ n'ụzọ were ekwensu nọchi ụzọ izuzu m ga-amụnyekwa gị ọkụ obi adịghịkwa m mma na anụ ya ka obekwa nke Jack na-enye m enyekwa m nsogbu mmụnye gị ọkụ Mogambo amụnyela ọkụ n'obodo ndị ụmụ nwaanyị shikpe na-ebe nta akwụla na-ebe onye ọwesịkụta ala niile nwa bụ ngo na-esighị isi onye ọbụla na-ebe ebe niile ehurula ọkụ nsogbu nọkwa o ezigbote nsogbu nọkwa eledi ihe Mogambo ga-asa emere n'obodo a ele ihe Mogambo ga-asọwu ihe anyị jiri mejọọ ya n'obodo a ụmụazị ibe ya wụ ndị oshi mma ama wụ ndị oshi mgbe anịnị nwanne anyị nwoke mgbe anịnị wa anịnị na-ezu oshi anịnị enweghị ike ịbata na kọmuniti ebe amụ ya bịa zuo oshi anịnị chọrọ izu oshi ya pụọ mba kagazu oshi ya zuo oshi ya were ka be nna ya bịa mee establish ele ahụ ya Evans enweghị mgbe anyị nọrọ sọ Evans bịara na obodo ebe amụ ya bịa materialize aha Evans pụrụ na mba gagara ụlọ nọ n'ebe ahụ na-ezu oshi onye nke si Mogambo a ga-ebu ya n'obodo na ya bịa n'ala bịa ngarabịa kụba mbara oshi ndị ọma emesi eme Chineke wee onye ọrụ amara obinigwe ka ya Chineke na-arụ ọrụ onye ọbụla ọgọzi ụlọ mmadụ na-eme n'akachi ya dị ememe ụlọ ya isi eme n'ụwasị
ogologo ndụ ka anyị na-ayọ n'isi onye ọbụla ihe ọbụla mmadụ na-eme ya na-agazi ya ejisi ike saa ka gị na nwunye gị si eme nketa na-egosi na ụmụ ifu na-akpa maka nke efu ndị bọọsụ anyị so ihe ọbụla tigere aka ọ ga na-agasịrị gị ihe ọbụla bụ ebumnobi gị jiri bata na famili anyị isi shiga were ihe n'ọkụ ụmụ nwoke unu kwuo okwu ka nwoke Feli isi shiga ihe n'ọkụ wọ nna na famili anyị na-esikọ ihe togeda nwoke na nwaanyị na-esi nwoke a nọrọ otu ọ gaji ile mmiri nwa ọgbana ọ na-ele m na-ele otu anyị na-esi eme na famili oche amị the seat dị so slippery ọ na-awụ m nọrọ ọ na-amị m na-akụ na oche anyị nọzi na ya wụ ọgbọnọ ọ na-amịzi amị na-eme ka ngwa gị achọ m ka ị na-atụ egwu anyị na-atụ na ife na-agwa anyị ife nji maka ya kịta wee bịa ebe abịa m ka m gwa gị na efu nwoke ma a na-akpọ Mogambo ife ọga ma a na-akpọ Mogambo mụ na ya alụkọzi chacha mụ na ya da alụkọzi akpụ mmiri n'ọnụ no sir Imo na-eme anya ka m gwa gị ife nji maka ya wee ebe efu wụ na Anambra na Imo bụkwanụ nwanne eziokwu ka asị eziokwu sa Anambra na Imo nwanne abịazịa n'ime Anambra ebe nsi wee pụta ụwa ahụ m onye Abagana abịara m Imo ka m bịa pịta ya liwa aka ọ bụrụ ife mbele ebe eme ife nji maka ya wee ebe a kịta ka anyị tụkọọ isi ọnụ anyị nọrụ obodo malụ ka anyị esi jide ọga ma a na-akpọ Mogambo ka esi wee fife nkwụ yes sir mana saa o nwere nke ị kwuru m na-aghọtachadị isi na gịnị ya na-arụ ka isi na gịnị ya nazi arụ ọ dara m hụa na ntị aghọtasịrị m n'otu ijiri kwuo dete ime mụ na ya da-alụzi ịjụọ m ife gị n'ụla ka m ga-eju ya dagharịa gị na ntị ka ịnụ nwa ya nwa nwa efe na-eme gị I hear you sir. Thank you. I hear you sir. Right down sir. A ga-ejide sa a ga-ejide banye mụ na gwa nwunye gị weta m mmanya ka nwụọ banye mụ na ọsọ were ọsọ banye mụ na gwa nwunye gị weta mmanya ka nwụọ ga-apịa gị mkpụrụ n'afọ banye mụ na gwa nwunye gị ka weta mmanya nsọ Imo asị gị banye mụ Felicia sa mba ọwụ a na-enwe ihe a romantism na-emewe mma n'ọkụ Feli bushita mmiri niile dọrọ n'ime ụlọ wee ma asọ na anọ bushita Felicia isi gị na-anọ m n'ime ụlọ na-anụ everything ihe niile ha nọ n'iro na-ekwu biko achọkwana m ka ị dị very careful okwe nchọ ka o mee gị ekwana ife na-eme nna ya na-ewe m iwe m na ntị art na esi m belụ mgbe ya ntị ezi elu gị adị ire by ben n'ikpu mbe by selibọ n'ezie niile na ọ na-achụ ya lem nna ya gbara na mmiri zosie na ọ na ntụ ma bọtụl na ama ata iru ọgụ itiezie taya ọmawa
Go me na ama ọkụ ike dịka oteke. Imezi aka n'azụ imeli ike. Mana ịma na igburu onye ibeji na o mere ebekwa ya azụ. Nya dukwa nwa arụ ana, nyara akwa nwa okeke aka. Nyara kwa nwa okeke. Anyway, the blame from me. Maka Jack ejego team with nna ife a na-alụkọzi collabo on Tony Simzi ka bring ya Mogambo down. Jack can blame. Ojego mepe ọnụ kpọọ cassette m call ya my secret niile. Subadiro. Me oga da 10 powder. Salibona. Mepe mpu na visit. Mba. Oh, no Jack. Kachol ka pay a visit. Jack. Jack ka ge pay visit. Ima onye nwa kosi ya nini. Ka imo ji bia okwa nba Mpa mama nkunuko owu no biaro. Mi mara ni rom. Jack. Rom ya maka imo na mama asimba. Bezon na ebekwa n'ime ụlọ na ị na-enye n'imi ya ebe ọ na-adị m. Na-akwa ntako ka mmadụ tako ebe ahụ. Wepụta na ife ka isi nọ. Ịkpa ihe eji ife like this ịkpa. Where ife dị ebe ahụ? Onye na-ediri ya iweta ego ka eje gote. Ego gị ka ihe eji ego nke gị nwere eme. Iji mebi ego gị gote anwụ osisi mma gị n'ụwa mana ewepụtala anụ ozugbo ịfụọ. Iji gone nke gị gocha anwụ. Akwa ị chọrọ ego na ego ebe a. Bịa. Bịa. Nna bịa. Ọkwa mkpa ka o ji n'aka. Ma ọ na-egekwa ndewo. Ma ọ na-egekwa mma gị mma. Ka ebe na-aga. Mami ziri ka nje gotere MTN 750. MTN 750? Ka mma gị na-use? Nwanne ya nwoke ọ n'obodo oyibo? Ka ihe o ji eme? Nwa na-use 100 naira. Bịa. Ka m fụ ego ahụ. Nyegodi me. Dị anyị sị gị nye imi ya ọsị m na nkwa ego. Mba, ọkwa ebe ziri ka nje gote MTN. Akwa kaadị gị chi ego? Kaadị. Ị ka nwee kaadị? Bịa na anyị na-ele kaadị, anyị na-ele. Praise the Lord. Si praise the Lord, efe ọ na kaadị adị. Ọ dị ya, nye ego. Inyeze m kaadị ma enye gị ego. Nwa nwayọ, nye ego ka m weta kaadị ọ na-akọ. Inye m kaadị, nye m MTN 750. Ọ dị ka onwe ya na-eme gị. Nye gị kaadị, inye m ego. Isi m Ana m agbafu nọ m ebe a. Nsogbu ọdụrụ. Nye weta kaadị ka nyụọ mamịrị. Weta kaadị. Ya kifia na kaadị. Come on. Amadu akwa agụ lapụ gịnị osim na Chineke ya nwa m ikpe bịa ka m nwere gị mee mmụọ dị Chineke na nwa gị ikpe Amadu ha gba akwa gị na nne na nna gị anya akwa anyị ezuru m ezu ọjọọ ji m na Emeka ha chere m ya su mba ọsụ Chinedu akpa nkụ n'azụ ị mara onye nwe ya kịtị kpọdụwa agụ ọnụ na-asị m obere nwaanyị meme ọ dịka mmemme nta house sports idiot dịka nna ekuku onye mee short time anụ ọfịa mmadụ bụrụ ụmụazị anya ya ụmụazị egwu adị ọsịkwa ha n'anya ọ ka abịa nọrọ ka m were eme mmụọ dị mmụọ mee pịawa gị ike idiot ema na nne na nna m jụrụ m ajụ nna m jụrụ m ajụ ụmụ nwanne m ajụgo m ọ Jizọs bụ onye na-ama njọ m onye ọbụla ajụgo m nnaje eluigwe kedu ihe nnaje ime nke ka nje bụwa bụ n'eluigwe nje eluigwe nkọnvat ụmụ angels niile fe ebido sebe igbo nke ọbụla na-alụ alụ nke ụmụ nwaanyị ọbụla na-akpaje m n'elu ya anya agụrụ m mma na-asị m nnaje eluigwe jegburu onwe m n'eluigwe kịtakpadọwakwa agụrụ m
ya akịrị ngwa jide si na m na-eji onye ka ejikwa na-ekwu n'elu ka m na-ekwu fe ụmụ anụ ọhịa ndị ego nke atụtụ akwụkwọ asị na-ebi ego Imo! Okay, nọrọ n'ụlọ. Ị ka nọ ngwa bịa anyị. Mana unu amara ife dakwutere unu n'obodo a nụwa. A na-ama ọkwa ike ọ dịka oteka ime aka n'azụ imere ike. Ekwuo m uru na nwaanyị ọbụla nwere oke mma adịghị eche echiche bụkwa mgbada ya na-akwụ ụgwọ ọkwa mgbada ya na-akwụ ụgwọ na-ejekwanụ m ntị. Imo jee ihe mma enweghị na m na ya agba etigi gba shakushaku gba aza nkụ together forget in gbagada in every weather. Anyị ga-agbara gburugburu n'obodo a together in gbagada in every weather forget ọ dịghị ka o si adị na ọkwa ọ dịghị ka o si adị na adị mbe n'ike o mgbakwa o bịa ahụ kebe ezuzukwara ezuzukwa mma ebukọ gị na ya ka na-eme gị ego mam nyere ka megotere ka 750 nyako nwoke na-abụ bịa n'ala m kendo dị ya ofu bọna pint n'isi anụ na jọjọ na-eni ewo ọ ga-abụ ụmụ nga Mogambo nwabodo hota n'ahịa ego ha ga-eskata shot aka akpara ha ara ga-agbagbu ha moto ga-egbu ha ndo sorry ndo ka ị gafu ma ka ị gafu ya sorry ka ị gafu ya chief Imo aghọtabere m ihe plan o maka chukwu aghọtabere m ihe plan eleke mgbola Mogambo chụwa ọsọ na ịgbara bịa n'ụlọ m ịhụ na nga dọwara gọọmenti ọsọ ha dọwara mọdụka n'ụlọ m igereje eze mgbọ biko sọrọkwa m ekwule Mogambo chọgara nwa ndị ya nwụ na ịbịa n'ụlọ m ya ga-ahụ ya gbagbuo m akwakwa ihe mesọnụ ihe mgbe ọla dị mkpa ka gị na-agbagwo ka nkata ọrịa anya nkata ihe jiri ka nkata lambat oke nkata obere ekwe agara m ananụ gị ihe nwesi ike imesi ọnụ for once ekwenye m agwa gị ọwụ dị ya kpacharakwa anya gị mara ka isi agwa m okwu onye ọsọ chụwara ya gbakwuru nwanne ya ọsọ sọsọ ọkọkọwa anụmanụ ya ga n'ukwu osisi ọkọkọwa mmadụ ya gbakwuru nwanne ya ọwa ọsọ chụwa m mgba m ọhịa ọ bịaghị ka m kwesịrị ibu ụzọ agbamata ugbu a ka ịmata bresa nwunye ugbu a ka ịmata bresa abụra na gị uru ọ gwetakịrị soja shọ nụ mgbọla nwe hụ m bọtụ ka m jikọ na chief Imo ele ka ime akpa na eke ugbo ji achọrị gị enwedịkwa ihe mmeri ewu anọ m onwe m n'ụlọ m anọ m n'ụlọ m nọrọ ihe m nụwa onye buru mesin gị ifi ya na-etinyegodi elu na-eti wowowowowo olu ya na-akpa ya na-amakasị anya
nsị mba mmege pụta onye nwere ike gburu m olu doruo m ala isi m adapụ nkọbụ nshi azụ ụlọ fepụ nwunye nke ọzọ m hụrụ m ga-enweta ebe mgbaba nsị m agbapụta ebe gị bịa ziri ike ihe m jiri gbapụta nwere ihe mmere ya ngwa ihe mere na ahụ ọka mmụta ịgbapụtara vụmka makarịa statement aka m asị na ka anyị gaa n'ụlọ ndị uwe ojii gagwa ha na Mogambo chiri igbu ka ndị uwe ojii pụta ka ha werekwana ihe ebe o ji egbe ka ndị ji egbe hụ ndị ji egbe mbakwe maka mgbe ụfọdụ m na-elega anya n'ihu ụtarịrị a na-eri m ya wụ m na-elega anya n'ihu n'otu ị na-eche echiche ide eche echiche ka nwoke gị na-eche echiche ka aka m eche echiche ka ehi mee atụrụ ọcha na-anaghị onwe onye nọ n'ala na na-amadị so polisi na Mogambo ha niile na-arụkọta ọrụ if not how many times ka igwe nọrọ n'ebe ọ nọ kpọọ na fon si ndị polisi ha bịa nwụrụ onye ma ole ka ị hụrụ ha ekwelesi ka emepe police station na this community ha sị no ngwa police station ọ nọkwa nna nwa ịkpanwe ọdụ asị ka esi egbu ekpọta ha sị mba ada eji egbe agbagbu onye ji egbe ọkwe na ihe m na-akọ ihe ụlọ gbasara polisi wepụ gị ya n'ụka na anyị na-ekwu ngwa chere ihe ọzọ abagala m n'echiche ọ bụrụ na isi ga-aga wọz ga-aga ebe ọ na-ela ndị uwe ojii na-arụkọ agaghị eburili eburu ka anyị gaa n'eziokwu ekwe ga-agba ya akwụkwọ ka anyị gaa n'eziokwu ekwe ga-agba ya akwụkwọ eziokwu ekwe ya ga-ekwe anyị ga-agba Mogambo akwụkwọ kama ọ ga-egbe agbara bịa gbuo ya kịta ka ikwuburu ụka kwuo ụka ana m esibu na ikwuru ụka kemgbe kwuo ụka ka anụ ọhịa kụta gị ikwubu ụka kwuo ya ka atara ehu lokoja ehu na-enwedu mpi iji toruo so mmadụ so ike niile na nwatakịrị a na-akpa na ojide aka nkịtị akpa enwere dibịa nọ na nsụkụta ụwa na-awụdo ha na Mogambo na-arụkọsị ọrụ ele dibịa ọ ga-abụ igbe gara oge ịkpọsa aha Mogambo ibu ndị dibịa atọ ya ụjọ onwedo onye na-ada atọ ya ụjọ wepụkwa m gapụ ihe ọla gbasara dibịa gapụ ya ngwa nsogbu andụrụ etighị ibe no etighị ibe no ozu nwa bekee enwere ibe ịchọ ka anya ebe taa kwa first and last ị ga-anọkọta Mogambo chụọ nwa egbe ọsọ gbata n'ụlọ m anwakwụla ngwa apịa ha again ama m ihe m ji agba nkịtị adị m agba nkịtị hụ na m amadị ihe m ga-eme achọrọ m iji egbe ma ọwụ mma ma ọwụ dibịa ma ọ bụ anything na-egbu Mogambo achọrọ m iji aka m ote mmiri ya ka ọkụkọ si esi m ji aka m were mma na aka m tigị ya n'olote chaa ya ha shaka ọ bụrụ ihe fecha ebe niile m ji aka ọhịa m jiri gba nkịtị ha na mana jam sisi gafo gbe wuto nwa ka gafe ka gafe nwa sese jam sisi gafe ka gafe nwa sese mmeja o gafe do bia so meja kan na jam sisi gafe ka gafe nwa sese ole ni hige do hige gafe ko hige sa gafe le hige gafe le ten fo ne fo gbe ka lele hige gbe gafe jam be gafe we na ka lele mo ku heje egwu mo ku heje atenze ni hunu me mbendro ta Eva no nwa Mogambo. Say ma. Hey, elelebe jolo. Yefe no na mgbe ọbụla ị na-eye nnọọ ịdị nnọọ ka bread afọtụ n'ọkụ. Hey, na bife Mogambo na-eli. Chere ka mmetụ aka biko. Lama Mogambo. Ka maka Mogambo. Okay. Ọ dị mma. Mana ọnọrịa. O mere obere travel. Mogambo onye ụjọ sị gị na ọnọrịa na o mere obere travel. Mba, ịzụkọ n'ọrọkwa. O mere travel. Hey! Ụmụ nwoke. Ọmalụ m ụmụ nwoke nnọọ Chineke ga-enye gị diamond. Esi mba na ihe ka gị mma wụ silva. Kedu nnọọ ihe na-eme ụmụ nwoke? Bekere otu isi eset si mmagodo na nwa bụ Jack. Ife nna like godi nwoke bụ Jack ka m bụ nọ. Ihe nna like wụ pencil mbuli ya by standing ovation. Ana m akpagharị n'ime ụlọ niile ewere m ebe ka Mogambo lapụ gị mfe anụ ụnyaahụ nke ụnyaahụ ifu mkpu obu Happy anyị na-ekwu biko ịmara onye ifuru Mogambo anọrọ ya o mee travel ọnọrịa na mụnwa bụ Jack nwa abaga na amara onye mfụ na Mogambo mee travel so nwa m kelee mgbe o mee travel ọ nwanne nya
Come here for last. One onye aka gị for last. And do me travel. Mbonoria. Ife onye ka isi akụ ile ebunye gị iyi kịta ije nwụọ iyi ogwuo gị n'ihe na-ịmarụ. Mogambo mfụ onye nke ele. Onye nke mfụ n'ebe obi ukwu. Ịma Mogambo anya adịrị ya ma otu mfụ ofu onye ka ọ bụ kịta onwe ike imezu gị ịgbọ. Onwe na-abanye ọbụla Mogambo na-ala eme tresom. Onwere ife na-apịa aka tresom. Ọ daiz aka na-agba ọchịrị ya ka anyị achọ. Jee bụ Mogambo. Jee na ebe ife dị na nna asị asị. Jigoro nke Mogambo. So Mogambo nọ na bịa kịta. Ịma nke a na-akọ. Bịa pegigoro nwoke m. Ị chọghị ikpe gị. Na-eme aka ngwa gị. Ihe a na-aya gị dị ata ege na ile m. Ife ahụ ife n'ike ime na ịnọkwa Instagram. Check my followers. Ana m eme ọfụma. 50 cents. 50 cents. Ezigbo ọyị nwoke. Na-asị na mgbakọta obodo nsị ha mbala ma chọrọ ịdị a. Na nnọrọ obodo anya na nna apịata ọyị igwe ọfụma na-eme ọfụma. Jay-Z. Ụmụazị ezi ara jesi nyere ọsọ bụrụ Beyonce mụ na ya na-akwụ ya n'ebe Nicki Minaj onye nke m ọ na-edelu m DM si ya mba na be anyị aka alụ m mma ife ọbụla nchi ili na ịma n'obodo Igbo a ga-esere Igbo anyhow. Mugwu nke a na-akọ ị na-eso Mogambo onye ife anya adịrọ mma Tinubu Mogambo efo n'anya adịrọ mma. Ogodi so n'ọrụ na spanụmasị. Adị m ka onye chi na-enigwe. Jee n'igwe je na-aga. Je kpewe ekpere. Onye mbe ọrụ. Sorry ka m na-ezu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.